ihe ọbụla okenye tukwa na wee fụ gị bụ nwata irigo enu akpara ọjị ịma mfụ ya bụ ihe. Ignorance is not an excuse in the court of law. Ọfịa ọbụla na-asọ nkata na-epukwa n'elu. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Unu n'anya, unu na-afụ nke ọ na-ada n'elu, na-ada n'ala. Let us go back to our roots. Mana ozi a m chọrọ izi na-agarụ ndị dibias enwe n'ala Igbo anyị na ndị pastors and reverends ọnụrụ karịa ibe ya. Ọ bụrụ na ịbụ the type of dibias na-agwọrọ ndị pastors ọgwụ ka ha nwee followers, ka ha nwee branches, ihe ọbụla ha kwuru ka ọ na-eme, maọbụ ndị riri ose na abụ, nwanne m, you are the cause of our problem. N'aka nke ọzọ, ọ bụrụ na ịbụ a pastors na ife ị na-arụ na ife ị na-ekpe n'ekpere bụ ka ịdị more richer than your communicants, your church members, you are a witchcraft. Ịbụ amosu. Ọ bụrụ na ịbụ a pastors dị ihe na-agụghị agụ bụ all this luxurious life, ka ị nwee a private jet, ka ị were arms security personnel wee na-echekwa onwe gị, maọbụ a bodyguard, you don't practice like Christ. What do you expect from your church members? Oge iji eburu ha amụma maọbụ fuara off. That is why I so much love a Roman Catholic or Anglican church. Ozu amaghị akpụ ogene na-egbe anya n'ọdụ. Do you think that you are more richer than them? Because they have a principles, rules, and regulation that govern the church. Even a pope, you know, he is the head of the affair of a Roman Catholic. Have you heard or seen that he have a private jet? Nwanne m, fie na asaa n'anya. What you are expecting your church member if he give you a material things, you cannot value it, because you always pray that you might be richer than your church member. That is why I say ignorance is not an excuse in the court of law. Let a wise hear this. This is all I have to say for now. If this was a first time you are crossing my video, I say welcome. Follow me up on my YouTube page. Subscribe on your link notification bell so that anytime you come across my videos, you can able to watch it. Don't ask who is say this. I am Maazi-UC. I bịa ka anyị mee gịnị? Ka anyị dozie ọdịnala anyị na omenala anyị n'ogogo dị elu, nke ga-enwe ngwanye ugwu na nsọpụrụ. Igbo, anyị ga-adị o.